So, tata bụ ụka nke 30 n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Mass tata, Tony na Ịma Ikebodo na-enye Chineke ekene na-ayọ ngọzi ya na amara ya n'isi Boni na Uju Ezechukwu, ndị nke Chineke gọziri na alụmdi na nwunye ha wee na-elote arọ 18 ha ji wee bụrụ di na nwunye. Greg na Skologa Amaka na-enyekwakwa Chineke ekene na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi Boni na Uju Ezechukwu oge ugbu a ha na-elote arọ 18 ha ji wee bụrụ di na nwunye. Greg na Skologa Amaka na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Meg Omeakụ, Ifi Emechete, Somadi na Oje ni Ikebodo, Ada Omeakụ na Tochi Okoro, ndị anụwa na-elote mgbe eji were mụọ ha. Ekene ọnwụbụ ya na-enye Chineke ekene na-ayọkwa ihe ha bụ n'obi. Filomena Ọkpara na ezinụlọ ya na-enye Chineke ekene maka uju ndụ ya n'isi Fidelia Ọkalaugo, na-ayọkwa ka Chineke na-agọzi ya na ndụ ya niile. Lenọs ndị Igwe na Ngọzi Anụnwa na-ayọ maka ụmụaka niile n'ụwa niile, wee na-ayọkwa maka ụmụaka nke ha niile, na-ayọkwa maka mkpụrụ obi nke iru Cynthia Anụnwa Ọrakpo, nwa ha nwanyị nke rapụrụ n'arọ nke a. Josephine Jojo Edozie na-ayọ maka mkpụrụ obi Francis Edozie, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa, ka Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa. Fidel na Ihunna Osuji na-ayọkwa maka mkpụrụ obi Fada B.A.A. Osiji, ofu arọ o ji wee rapụkwa ụwa nke a. Francis na Dorothy Akpamgbọ na-ayọ maka mkpụrụ obi Martina Mmaduka, Nkiru Anụnwa na Michael Ogbutọ. Ezinụlọ Ụgbọgụ na Arinze na-ayọ maka mkpụrụ obi Filomena Chimezie Arinze. Ezinụlọ Duru Ihe Sie na Ihe a na-achọ na-ayọ maka mkpụrụ obi Hilary Agim Ihe a na-achọ na Edwin Ogechukwu Ihe a na-achọ. Ndị Legion of Mary na-ayọ maka ndị otu ha ndị niile rapụrụ ụwa nke a. Osi na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa nwoke Valentine Izuchukwu Chuke. Regina Egora Guzie na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Anayọ Egboka. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu anyị
Jude Umobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Bịanụ ka anyị tụọrọ ya mma, ndị ụka niile bịanụ ka anyị tụọrọ ya mma, ndị o nyere ndụ bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ndị mmadụ niile bịanụ ka anyị tụọrọ ya, ndị ụka niile bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ọrụ aka Chukwu bịanụ ka anyị tụọrọ ya, kpakpando nke igwe bịanụ ka anyị tụọrọ ya, ihe kere eke bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya, ọ bụ ya kere ihe niile bịanụ ka anyị tụọrọ ya mama. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ndị na Kristi anyị ezukọkwala ọzọ maka ife Chineke anyị n'ụbọchị tata. Anyị wee na-ekele Chineke onye ọ bụ site na uju afọ ọma ya ka anyị ji enwe ike ị na-agbakọ n'ụlọ nsọ ya oge niile. Agbapụtagola anyị ndị na-ayọ ebele anyị n'ụzọ pụrụ iche, ngwana ka anyị tinyezie mba anyị ndị ọzọ gaa n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia si n'ịyọ Chineke mgbaghalụ na ngọzi ya na ndụ anyị oge niile. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-ayọtara anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile meere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Oto dị Chineke n'elu kasị elu, ndị ha na-asọ Chukwu, anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esebụọlụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Sebụrụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, enwe anyị Jesu Kristi, sote nwa Chineke mụrụ, dị nwana anyị bụ Chukwu, ma atụrụ nke Chineke, nwa nke Nna. Meere anyị ebere, na-egbochapụ njọ nke ụwa, ala ahịhịa anyị, onye n'aka nri Nna, meere anyị ebere. Sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, wee tosi iketa oke na ndụ nke ị gwara anyị na nkwa. Anyị na-arịọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Lee ihe onye nwe anyị kwuru, were ọṅụ tiere Jekọb mkpu, were ọṅụ wulite elu n'isi obodo niile, kwupụtanụ otito unu, kwuonụ sị, onye nwe anyị agbapụtala ndị nke ya, ọ gbapụtala ndị ọnwụ gbufuru n'ala Israel. Leenụ anya, aga m esite n'ala ndị ugwu akpọlata ha, aga m esi n'akụkụ ụwa dum akpọkọta ha ọnụ, bịakwa kpọlata ha, ma ndị isi ma ndị ngwọrọ na agbata ha, ma ndị inyom dị ime na ndị inyom ime na-eme ga na-alọta n'igwe n'igwe. Anya mmiri ka ha bụ n'anya wee pụọ, mana aga m akasị ha obi mgbe m na-edulata ha. Aga m esi n'okporo ụzọ dị larịị si n'iyi dufee ha iyi, ka ihe ọbụla ghara ịkpọ ha n'ụkwụ, n'ihi na abụrụ m Izrel nna, Ifrem bụ diọkpara m. Okwu nke osepụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Ihe unu ga-aza bụ, onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Azịza. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Mgbe onye nwe anyị kpọrọtara ndị Zayọn ejidere n'agha, ọ dị anyị ka ọ bụ ihe mere na nrọ. Mgbe ahụ ọṅụ juru, mgbe ahụ ọnụ anyị juru n'ọchị, ire anyị juru n'ọṅụ. Azịza. Aṅụrị juru anyị obi. Onye nwe anyị, mee ka ụmụ anyị akpọpụrụ n'agha laghachikwute n'ala anyị, dị ka mmiri iyi dị iche iche si alaghachi n'ime osimiri. Ndị ji anya mmiri ghaa mkpụrụ ọkụkụ ga-eji iti mkpu ọṅụ ewe ihe ubi. Aṅụrị juru anyị obi. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Ọ bụ ezie na ha bere akwa buru mkpụrụ akụkụ ọgha pụwa, ma lee ka ha kwere ukwe ọṅụ bụrụ ihe owuwe ubi n'ukwu n'ukwu na-abata. Aṅụrị juru anyị obi. Onye nwe anyị emerela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị juru anyị obi. Nnukwu ụkọchukwu ọbụla bụ mmadụ esiri n'agbụrụ mmadụ ghọta, bịakwa debe ya iche,
ka ọ bụrụ onye nnọchi anya mmadụ na onye na-agba ụkọ na-agbata mmadụ na Chineke, ka ọ na-achụnye onyinye na àjà maka njọ. Otu a ka o si bụrụ na ọ ga-enwe obi ebere maka ndị na-amaghị ihe ma ọ bụ ndị na-aghọtaghị nụ, ebe ọ bụ na adịghị ike mmadụ soro kee ya agbụ. N'ihi ya ka o ji achụ àjà njọ maka onwe ya na maka ndị mmadụ. O nweghị mmadụ na-eji aka ya eburu ugwu dị otu a ebokwasị onwe ya n'isi, kama onye ọbụla e nyere ugwu ahụ bụ onye Chineke kpọrọ oku otu esi kpọọ Erọn. N'otu aka ahụkwa, ọ bụghị Kristi jiri aka ya tụba onwe ya ugo nke ịbụ nnukwu ụkọchukwu, kama ọ nọtara ya n'aka onye ahụ sị ya, nwa m ka ị bụ, taa ka m ghọrọ nna gị. O kwukwara n'ebe ọzọ sị, ị bụ ụkọchukwu ruo mgbe ebighị ebi n'usoro nke Melkizedek. Okwu nke osepụrụ ụwa. Ekene dịrị Chukwu. Hallelujah, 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 hallelujah. Onye nwaanyị kwuru sị, abụ m ihe nke ụwa, abụ m ihe. Onye ọbụla na-eso m ga-enwe ihe nke ndụ. Haleluya, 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 haleluya. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Mgbe Jesu na ụmụazụ ya na oke igwe mmadụ so ha na-ahapụ Jeriko, otu onye arịrịọ kpuru ìsì a na-akpọ Bartimeus, nke pụtara nwa Timeus, nọdụrụ n'akụkụ ụzọ. Mgbe ọ nụrụ na ọ bụ Jesu onye Nazaret na-agafe, ọ malitere iti mkpu na-asị, Jesu nwa David, meere m ebere. Ọtụtụ mmadụ bidoro ịbara ya mba, na-agwa ya ka o mechie ọnụ. Ma mgbe ahụ ka o tibere mgbu nke ka nke sị, nwa David, meere m ebere. Jesu wee guzo sị, kpọtanụ ya ebe a. Ha kpọtara ya onye ahụ kpuru ìsì, sị ya, obi sie gị ike, kulite, ọ na-agbọ gị. O wee hapụ akwa ọ hasara n'ahụ, wulite elu, wee gakwuru Jesu. Jesu jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mere gị?
onye isi ahụ zara ya, nna m ukwu, mee ka m hụ ụzọ. Jesu zara ya, ngwa lawa, okwukwe gị azọọla gị. N'otu ntabi anya ahụ ka o bidoro hụ ụzọ, bịakwa soro ya na-aga n'ụzọ. Ozi ọma nke o si bụrụ ụwa. Anyị ezukọkwa ọzọ dịka ụmụnne ka anyị welu asụsụ anyị, ejirimara anyị na omenala anyị wele fee Chineke anyị n'asụsụ anyị. Anyị ezukọgo dịka ụmụnne ala Igbo. Okwu nke Chineke n'ụbọchị tata, ana m eche na echetala anyị na Chineke fụrụ anyị n'anya, na Chineke na-achọ maka ọdịmma anyị oge niile. Onye nwe anyị emelela anyị nnukwu ihe dị egwu, aṅụrị wee juo anyị obi dịka anyị si wee kwe lekwa aza. Onye nwe anyị emeela anyị nnukwu ihe dị egwu, ma na-emela anyị ihe dị egwu mgbe niile. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ onye amụma Jeremaya kọwapụtakwara ya ọfụma, wee na-asị, nwebe aṅụrị, wụnibe elu n'ọṅụ, tobe Chineke, maka na Chineke na-azọpụta ndị nke ya. Chineke wee sị na ya ga-esi n'akụ ụwa dị iche iche wee gbakọta ndị nke ya ọnụ, ma ndị isi, ma ndị ngwọrọ, ma ndị dị iche iche. Na mgbe a na-apụ apụ na-eji anya mmiri, mana mgbe a ga-anata anata, ọṅụ ga-eju ha obi. Ihe ndị a niile wee bụrụ okwu nnukwu elemanya, nnukwu olileanya nke onye amụma Jeremaya buru n'amụma gbasara ndị nke Chineke na etu Chineke si achọ ọdịmma ụmụ mmadụ. Ya na Chineke bụ dị ka ezigbo nna ma ọ bụ ezigbo nne. O nwere onye mụtara nwa anaghị achọ ọdịmma nke ụmụ ya ọ nke nwa ya. Olezigo ma nne na nna nwere nsogbu, nke a dị iche, mana o were anya na ndị nne anyị na nne anyị na-achọ ọdịmma nke anyị nwa, nke ụmụaka. Ọ ya ka anyị ji asị ndị ụmụaka ka ha na-ege nne na nna ntị, maka na nne na nna m gịnị bụ ọdịmma ha n'obi mgbe niile. Nne na nna na-achọ ka ụmụ ha na-aga n'iru na-eme ọfụma, ka were onye ọbụla anya. Ya gbakwara etu ahụ ka o si wee dị n'etiti anyị na Chineke. Ọ ya ka onye ama na-atụrụ anyị aka n'ụbọchị tata. Anyị lezie anya n'ụwa anyị nọ n'ime ya, anyị afụ na nsogbu e nwere n'ụwa bụ ụmụ mmadụ butere ya. Human beings are the problem. Ọ bụrụ Chineke. Chineke kesara ụwa chọọ ya mma.
ọ nwere egwuregwu sị ụwa amaka mma mana ọ bụ ụmụ ụwa mere gịnị mebili ụwa lee ọsọ ụwa amaka mma na ọ bụ ụmụ ụwa ọ bụrụ agodu ebe anyị si wee bịa ihe niile na nwee ka ọ dị human beings chegodu ka ọ ga-adị ma isi ebe a na like esefute nwebere ego gote moto dị mma were nwee ike iji moto ahụ naanị ụlọ were ihe gagharịa n'obodo anyị bụ Naijiria ịmakwa ka ọ ya adị just gbajuo fuel mee gịnị nyara moto from be gị jee like Calabar na-enweghị nsogbu ọbụla ebenebe ya ma ọ bụ si eje n'ugwu Awụsa mee gịnị na-enweghị nsogbu ọbụla chegodu ka ọ ga-adị ọ bụrụ na ọ dị etu anyị maa na every December onwe onye ya afọ ebe a onye ọ na-aga na cruise yeah why not mana ọ dịghị etu ahụ maka na mmadụ bụ nsogbu ụwa maka mma mana ọ bụ ụmụ ụwa mebiri ụwa ya ọ bụrụ agodi ebe anụnwa anyị nọ enwekwara nsogbu nke agbabụ nke ọzọ ụwa anyị nọ n'ime ya mara mma Chineke kesara ụwa chọọ ya ma ụwa maa mma ọ bụ ndị mmadụ bụ na ụwa adịrọ mma ọ bụ na agodi mgbe a na-ekwu ekwensu onwegologo onjegoro n'ụzọ fụ ekwensu ọ mmadụ ga-abụ ome omume ịkonkludo na onye abụ ekwensu ome omume isi mba na onye abụrụ o wee bụrụ ya human beings n'ozi ọma nke agụrụ anyị ozi ọma nke Mark anyị fụrụ ka ndị nwere Jesu Kristi wee gwọọ onye bụrụ isi onye nọ n'akụkụ ụzọ wee na-ayọ ayịyọ o wee nụ mkpọtụ na-aganụ maka ọ na-afụ ụzọ ọ nụrụ mkpọtụ na-aganụ mkpọtụ mebi ọ jụọ ndị mmadụ kedu ihe na-emenụ ha sị ya na Jesu onye Nazaret na-agafe n'ụzọ ụlọ chitekwuru ukwu a na-ekwe Jesus is passing this way Jesus is passing this way today. Keke sekwe n'Igbo Jesu na-agafe n'ebe a tata Jesu na-agafe n'ebe a ọ na-agafe n'ebe a tata amen. English Igbo a translate ye. So the man was okay. Na ọ na-ekwu n'uche enu o tere na about Jesu n'ụwa na-etosi agwọ ndị ọrịa eme ihe niile na maybe today is his day, maybe that opportunity o nwere ịma ma ya ga-enwere onwe ya fụba ụzọ o were mee gịnị o wee tibe mbụ isi ihe ọgwụrụ nwa oziọma nwa gosiri anyị practical example etu Chineke si fụ anyị n'anya na-achọ ọdịmma anyị nke ekwu maka ihe ọgụ nke mbụ ụzọ wee benye anyị obere ihe ọmụmaatụ ya wee tiwe mbụ Jesu onye Nazaret mere m ebere
na-ekwe ọzọ ka unu fụrụ ndị mmadụ bụ nsogbu. Kedu ihe ndị mmadụ gwara ya? Kedu ihe ha gwara ya? Mechie ọnụ, mechie ọnụ, ị na-edistọb, anyị na-enye nsogbu. Ịfụrụ ya? Ọkwa ndị mmadụ ga-enyere ya aka, ha ma na Jesu bụ onye na-agwọ ọya, fụ na onye enyenwa nọ in need. Enwere onye chetadili Josef si ya mee, si ya tisibe ike. Mba, akwụkwọ nsọ ekwu maka nke ahụ. Ha kwesịrị ị na-asị ya mee gịnị? Tisibe ike ka a mara ma ọ ya anụ, maka ndị mmadụ biliv mgbọtụ ju ebe niile. Kama a ya asị ya tisibe ike, eme gịnị? Ashatụrụ ya down. Ọ dị n'elu ụwa. Enwere ndị achọrọ ọdịmma mmadụ ibe ha, afụ ebe ọ dị ka ihe agara gị ọfụma, ha enwe ntaji anya. Ị chọkwana ka ị bụrụ mbọ onwe gị, zọrọ onwe gị, oge ụfọdụ ha nọchiere gị ụzọ. Onye kwụrụ ọtọ ebutuo ya, sọmụ bụ eze ga-akwụ ọtọ. Ọ ndụ n'ụwa. Ọ bụ ka ha mee nwoke a, ya ka ha chọrọ ka ha mee ya. But the man refused to take no for an answer. Ya ka ha chọrọ ka ha mee ya. Si ya taa, ya ka mechie ọnụ. The man said, really? Mechie ọnụ ebe? O mee gịnị? Otisibe mgbu ike. Otisibe mgbu ike. Maka na asị na onye alachaghị ọnụ ya, ogulu eme gịnị? Ogulu alachala ya ọnụ ya. O wee bụrụ mee otisibe mgbu ike. Jesu onye Nazaret mere m ebele. Jesu wee sị, oke, kedu na-ekwu ha? Kpọtanụ ya. Mgbe aka ha mazi ha ga-asị ejebe na ọ na-akpọ gị. Maka na ọ bụrụ na o mechiri ọnụ, nwere ike nweta ha ọgwụgwọ nsọ ọ na ya maka ya. Ewele, o wee bụrụ ya, ewezi etu ahụ wele mee ka ọ dị mma, ka ọ fụba ụzọ, o wee sorozie ha na-aga welu na-eto Chineke. So na ọ dị mma ka ihe ọma ruo onye ọbụla aka. O nwere nọ n'ụwa chọrọ ihe dị mma. O nwere ya bụ onye ọbụla jisi ike na mbọ onye anọchi na mmadụ ibe ya ụzọ, maka na ụwa anụ wee buka, ọ ga-aba onye ọbụla. Akwụkwọ na ihe mmụta dị na ya. Akwụkwọ nsọ sị, mgbe a gwachazi nwoke enunwa, o wele kunyere gịnị? Chili property ya na ute na ihe ndị ọzọ, sobezie ha, aṅụrị wee na-abawanye. Onye anọchi na ibe ya ụzọ, onye eche na mmadụ ibe ya aja echiche. Onwe ka isi fụ ka nwanne gị ga-esi gaa n'iru mebe ọfụma, ịkwado ya, nyere ya aka. Ya bụzi na mmadụ chọọ ka o nyere gị aka, o kotezie okwu. Maka oge ụfọdụ onye na-achọ ka ịzọ, ka ị gbakete, nyere ya aka n'ọlụ gị, nwere ike wuzie ya, ga-abịa mezie, achụọ gị n'ọlụ, o butere gị nsogbu. Ịfụrụ ya? Eribe ma afọ ejurọ. Isi onye ma bụ nsogbu dị n'ụwa. Ị naghị aga n'ụzọ ka inye mmadụ lift, like n'ebe anyị si pụta, ka inyere ya aka na moto wee bukiga. Mba nọ, etu ụwa dị. Maka na ị mara onye na-eme gịnị, onye na-achọ inyere aka. Mana o kwesịghị ịdị etu ahụ. Ọ kwado aka okwu nke Chineke na-atọgbọrọ anyị taata, ụmụnne na Kristi. Maka na agwachazie nwoke n'ụwa, nwoke join na ndị ọzọ, soro ndị ọzọ, nwebe aṅụrị, tobe Chineke. Maka na onye ọ na-achọrọ ihe ọma, and ihe ọma ka anyị na-ebe na-ebele oge niile, ka ihe ọma mee gịnị? Luo onye ọbụla aka. Maka na ọ bụ ihe Chineke mee gịnị? Chọrọ
na ndụ anyị. Ọ ya ka ihe ọgụ nke abụọ ji esi anyị na anyị nwere nnukwu ụkọchukwu, nnukwu onye amụma, high priest, ma anyị ọfụma. Ọ ghọtara anyị, na-achọ ọdịmma anyị, na-achọ ọdịmma anyị. Ya nwa bụ nnukwu ụkọchukwu. Ebere anyị ga-abụzi na biko ya nwa bụ nnukwu ụkọchukwu na ya mee nyere anyị aka ka anyị na-afụ ụzọ. Ebere nwe onye ayịyọ bere n'ụbọchị tata lụọ ọrụ data anyị ma esi ya nwa bụkwa ebere anyị ka anyị na-afụ ụzọ ka anyị wee ghọtawanye ihe Chineke na-atụ anyị n'aka. Ya mekwuo ka anyị mara ihe, nwee ezigbo nghọta, wee mara na Chineke fụrụ anyị n'anya, na-achọ ọdịmma anyị mgbe niile, ka anyị wee nwee ike sikwu etu a jisie ike na-afụ mmadụ ibe anyị n'anya, na-akwado mmadụ ibe anyị, na-achọkwazị ọdịmma nke mmadụ ibe anyị site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu enwe anyị Jesu Kristi, soto nwa Chineke mụrụ, na mụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe. Onye si na ya, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were alụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbo ya n'obe n'ihi anyị. Ka akwụkwọ nsọ si ekwu, nlọgọ n'eluigwe nọ n'aka nri nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ibe na ndị nwere ọnwụ ibe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ebere anyị bụ ka anyị na-amatawanye ihe Chineke na-atụ anyị n'aka anyị, ka anyị na-afụ ụzọ, ka anyị na-enwe ezigbo nghọta na ọgụgụ isi. Maka ndị niile akpọrọ oku n'ọkwa ụkọchukwu na n'ọkwa dị iche iche idu ndị otu Kristi, ka ha na-eduzi ndị otu Kristi e nyere ha n'aka n'ụzọ nke nzọpụta. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị. maka mmadụ niile na obodo dị iche iche ndị nọ n'ụwa na ndị ndu ha, ka atụmatụ ha niile bụrụ nke ga-ewetara ndị ha na-achị olileanya na udo, ka ha na-akwalite ugwu na nsọpụrụ nke mmadụ niile. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị. maka ndị niile jehiere ụzọ, ka amara nke Chineke meghee anya nke ime mmụọ ha, ka ha lọghachi azụ n'ebe Chineke nọ, ma nwee ezi nchegharị site n'ala obi ha. Anyị arịọ gị dị nwe n'anyị, maka ndị ọrịa, ndị okenye na ndị ihe na-esiri ike, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha nweta ọgwụgwọ nsọ na agbamume. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị. maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja n'oge niile a, ka anyị na-achọsi Chineke ike n'oge niile, na-atụghị egwu ọbụla, dịka Batimiọs nwa Timiọs, ka anyị were obi siri ike na-aza Kristi oge niile ọ na-akpọ anyị. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị.
maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị bụ n'obi na-achụ àjà Maasị tata, ndị niile nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a, ka ha keta oke n'ala eze eluigwe. Anyị ayọ gị dị nwe n'anyị, dị nwe n'anyị, nọrọ arịrị anyị. Ebele ime obi ka anyị kọsịzie Chineke mba anyị ndị ọzọ aga. Chineke ji ike niile dị ebighị ebi, dị ka Bartimeus wee nwere onwe ya n'ụbọchị nke tata, ka a gụpụtara anyị n'akwụkwọ nsọ. Anyị na-ayọ n'isi anyị niile, ma ndị n'ebe a na ndị n'ebe dị iche iche, site na amara gị ka anyị nweta ọgwụgwọ nsọ na nnwere onwe na nsogbu anyị dị iche iche, ka anyị wee welu okwukwe, nchekwa na ịfụnanya wee na-efe gị ụbọchị ndụ anyị niile site na Kristi onye nwe anyị. Amen. Bịanụ lelee, Chineke arụgo ọrụ ebube. Dadi m arụgo ọrụ ebube. Chineke arụgo ọrụ ebube. Ewo, bịanụ lelee, Chineke arụgo ọrụ ebube. Omega m arụgo ọrụ ebube. Chineke arụgo ọrụ ebube. Ewo no, bịanụ lelee, Chineke arụwo ọrụ ebube. Omega m arụwo ọrụ ebube. Chineke arụwo ọrụ ebube. Ewo, bịanụ lelee, Chineke arụwo ọrụ ebube. Omega m arụwo ọrụ ebube. Chineke arụwo ọrụ ebube. Ewo, bịanụ lelee, bịanụ lelee, Chima arụwo ọrụ m ihe dị mma. Bịanụ lelee, bịanụ lelee, Chima arụworo m ihe dị mma. Bịanụ lelee, bịanụ lelee, Chima emeworo anyị ihe dị mma. Bịanụ lelee, bịanụ lelee, Chima meworo m ihe dị mma. O meworo m ihe dị mma. Chima emeworo m ihe dị mma. O meworo m ihe dị mma. Chima emeworo m ihe dị mma. Aha mmadụ gịnị ka ọ bụ? Aha mmadụ gịnị ka ọ bụ? O mere onye isi ya o bụ ụzọ. O mere ngwọrọ ka ọ gawa ije. Onye ogbe hụrụ ya kwuo okwu. Ifufe mmiri hụrụ ya gara ejuo. Ọtọ ya tọnụ ya n'ọba eze. Ọtọ ya tọ ya n'ọba eze. Onye ọ gọziri tọ ya n'ọba ochie. Onye nwere ndụ tọ ya n'ọdị mma. O nyere gị nwa tọ ya n'ọba ochie. Ụdị mmadụ gịnị ka ọ bụ? Ọ sị m mmadụ gịnị ka ọ bụ? Onye ngwọrọ hụrụ ya gawa ije. Onye ogbe hụrụ ya kwuo kwuo. Bartimeus hụrụ ya hụwa ụzọ. Onye nọ n'ọrịa hụrụ ya dịkwa mma ọzọ. Onye na-amụghị nwa hụrụ ya mụrụ ejima. Onye na-enweghị ego hụrụ ya buru ide. Ụmụ Chukwu tọnụ ya n'ọba eze. Ụmụ Chineke tọnụ ya n'ọbụche. Ọ sị m onye nwere ndụ towe ya n'ọbụ eze. Onye gwọrọ ọrịa tọọ ya n'ọbụ ike. Onye nwere ụmụ tọọ ya n'ọbụ chie. Ị na-achọ nwa tọọ ya n'ọbụ ike. Ị nọ n'ọrịa tọọ ya n'ọbụ chie. Onye
ga-asị mefela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị mefela onye na-eme mma na o meworo m ihe m narị ọnụ ya ọdụm egboju ụda n'ọgwawo ọkwa m ọrịa mbụrụ bịanụta onye na-eme mma na o meworo m mma m narị ọnụ ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ayọrọ m ya dị onye m ụdị nye m ejima m ngasị efela ya onye njem ọ na-emeworo m ihe m narị ọnụ ya ikuku ama n'ọnya na o meworo m ihe m narị ọnụ ya dike na dị mkpa na o meworo m ihe m narị ọnụ ya kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ ihe m ga-emere Chineke odogwu ọ bụ onye ga-akọchasị mmeso ọma Chineke naanị abụ ọma ka m jiri bịa n'elu gị Chineke abụ otito ka m jiri bịa ezi Chukwu soro m na-eto ya ọ dị mma soro m tobe ya na-eto ya ndị nke Chineke bi ya lụọ aga m akọrọ ụnọ ihe Chukwu mere m n'ebe m nọ ịhụnanya Chineke karịta soro m too Chukwu mgbe niile mgbe koro gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekoro gị ọkwa ịzara m Chineke ezigwe abụ otito a ga-eji wee kelee gị Chukwu nna m abụ otito ka m ga-eji jaa gị mma o Chineke dị mma ebube gị lee okwu ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ndụ o nyere m arụ ike o nyere m akụ na ụba o nyere m ọnụ m apụghị ịkọ ya ya mere soro m na-eto ya ọ dị mma soro m tobe ya na-eto ya ndị nke Chineke bi ya nụọ aga m akọ ọnụ ihe Chukwu mere m n'ebe m nọ ịhụnanya Chineke karịta soro m too Chukwu mgbe niile mgbe koro gị ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekoro gị ọkwa ịzara m Chineke Chineke m Chineke Chineke m Chineke onye dị ka gị Chineke onye dị ka gị Gọvanọ m na nkaja anyị na-achụburu ga-amasị Chukwu nna jike niile ịnara anọ amen dị mmanụ biko tụgharịala anya na onyinye anyị na-ehunyere ebube eze gị ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otito wee wetara anyị nzọpụta site na Kristi onye nwe anyị na onye n'ụnụ welite n'obi enu ka anyị na-ede nwere Chukwu anyị ekene o kwesịrị eze bụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene
oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jike niile, onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ sọrọ gị ilegharị ihe niile n'okpuru ya, wee mee ka mmadụ niile keta oke n'ụba ya. Ọ bụ ezie na ọ dị n'ụdị Chukwu, ma ọ napụrụ onwe ya ebube ya, wee nyeghachi ụwa udo site n'ọbara nke ọ gba n'elu obe. Nke a mere eji welite ya elu karịa ihe niile ekere eke, o wee bụrụ ụzọ nzọpụta ebe ebe maka ndị niile na-eso ya. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe, na-asị: Sebụrụwa Chineke nke igwe ndị agha, na anyị dị nsọ ezi nsọ gị na-ede edu m nsọ. Anyị na ya ka ido onye ndị ahụ nsọ site n'ikwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu di ya n'ọnwụ, nke o jiri aka ya wee na-alụ wee la achịcha, nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: Nara m nke a, rienụ unu niile, ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu ahụ ka o si mee mgbe ha richara ndị anyị asị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: Nara m nke a, ṅụọnụ ya unu niile, ka bụ iko nke ọbara m, ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e wee gbaalụ njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Esegbuola m gị, na ncheta nke ọnwụ na mmetụ n'ọnwụ nke nwa gị, anyị ebunyegacha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna jike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, ka anyị were ebere nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Dịka anyị sịkwara ndị mehiere anyị, zọpụta anyị, anyị na-ayọ gị ose bụrụ ụwa na-ajụ ihe niile. Biko were udo, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị wee gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ enekwana anya na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ dị ndụ na-achị ebe udo nke osisi wadịrị unu mgbe niile feela nwanne gị aka maka ekele nke udo. lee nwa atụrụ nke Chukwu ụlọ onye na-ekpochapụ njọ nke ụwa anyị nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. ka ahụ na ọbara ọka isi chekwaba anyị ruo na ndụ ebe bata nọnyere m
Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị
mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Ka anyị kụpụrụ n'onwe anyị aka. Ihe nyesi ka anyị kụọrọ onwe anyị aka bụ ọ bụrụ na anyị gee ntị ndị niile nọ n'ime ụlọ ụka anụnwa unu mmalụ that we have a future in this church. We have hope and we have life in this church. During the sermon, people around me were saying, "Oh, Mr. Ikebodo, we can't hear. These kids are making noise." They are welcomed in this church. Ihe o gosiri bụ, we have growth. How many churches do you go and hear the noise of kids? Ihe o gosiri bụ, we have a future. We are not encouraging that they cry. We are not encouraging that they make noise and run around. But when it does happen, that is human. Isn't that true? So, at the same token, we are requesting parents that come with our young ones, if you wouldn't mind, for that consideration, possibly sit at the ends when you can, so that when such does happen, you can easily go out and come back. Am I right? So, ndị be anyị, ọ bụ na ị nọrọ n'isi oche onwe kama ha nwee nọ n'etiti mgbe ha ye na-ekuni na-apụ, ọ dịghị ka na-enye gị nsogbu, ka anyị nwee ike inyere ha aka ka ha na-anọ n'isi oche ma ọ bụ na ụmụaka so ha. Ọ ka anyị ghọta ya, o nwere onye anyị na-achụ, anyị chọrọ ụmụaka ụmụ anyị, anyị ama achụpụ ha. Ọ dịkwa na mma etu a. Anyị nwere second collection tata. Kịta anyị na-ayọ ndị ushers ka ha gagharịa, ka ha kee envelopes. Ọ bụ World Mission Sunday ka a na-eme tata. So a na-eme na all the parishes in our archdiocese. So we are proclaiming it with our faith. Give what you can. Ndị adịghị nkwadebe tata, unu eweta ya ụbọchị ụka ọzọ. Ndị ushers na-agagharị kịta na-eke envelopes. Ka ha na-agagharị ka anyị na-elote. Ụbọchị ụka ọzọ ga-abụ the last Sunday in October. Ọnwa na-esonye ya ebido Monday, November 1. Bụ ọnwa anyị ji elote ndị niile nwụrụ anwụ. Ndị na-enweta envelopes n'ụlọ na-enwe envelopes for All Saints, All Souls. Ọnwa November bụ ọnwa anyị ji elote ndị niile metụtara anyị n'ụzọ dị iche iche rapụgoro ụwa nke a. N'akụkụ ụwa niile, n'ụlọ ụka Katọlik niile, a na-elote ndị niile dị etu a. Ndị nwere envelope, the intentions ụnụnwa, ndị niile rapụrụ afa ha tinye na ya, nwekwa ihe si etinyekwu ya, wetie
oge ọbụla a na-aka ụka ebe a ga na-elote ndị a niile itinye na envelope na mass. Ndị enwerọkwa na envelope dee aha ha tinye n'eni envelope, nwekwa ihe so itinye na ya, wetakwa ya ụbọchị ụka ọzọ anyị ga-anakọ ya. Oge ebido n'ụka ebe a ọ ga-adị ebe a, oge a na-aka ụka ebe a ga na-elote ha. Ọ bụ ihe anyị na-eme n'ọnwa Novemba. Wee na-elotekwa ndị nke na-ajụ m, when are we falling back? Is it next Sunday? When are we falling back? November 7 is not next Sunday. November 7 will fall back. So ka anyị lotie, ọ bụrụ next Sunday. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us in this church, please may you stand. First time worshipers in this church. If today is the first time you are worshiping with us, may you stand. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe ha kwụrụ ọtọ. Na-enu ha ka anyị kwụọla ọnụ ha aka. You are welcome to worship with us anytime you are here. We thank you very much for coming. Thank you. N'otu aka anwakwa, ka anyị kụọla n'ụkọchukwu anyị aka bụ Father Jude Umeobi, ka anyị kụpụrụ na ya aka. Father, daalụ. Daalụ nụ. Yeah, second collection a na-ana maka World Mission Sunday bụ ihe eji enyere ụka aka n'ụwa niile, ọkachasị saịdị ebe anyị si wee bịa, ma seminarị dị iche iche. Seminaries na-enweta nnukwu nkwado nke na-esi na Vatican abịa. Ọ bụ ya nwa bụ ọlụ Mission Sunday collection na-alụ, nke anyị na-eme collection ya n'ụbọchị tata, wee na-ayọ nkwado anyị maka ya nwa bụ second collection. Anyị na-ekenekwazi mmadụ niile dịka esi wee kene anyị wee na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya na ndụ anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Bueno, mkpụrụ obi nke m, o mere ifeọma, o mere n'okpukpe dị mma. Ma ọma ṅụrụ ego na Chineke onye nzọpụta m, o mere ifeọma, ifeọma, o mere n'okpukpe dị mma. Tọba ndị nwere mkpụrụ obi nke m, ifeọma, o mere